Imogu Biafra na Igbo Katolia Bombu na Igbo Katolia Ewu bani Kemebile mebi Mana tata Igbo alapuga n'Igbo wejebe mba Ọmọgene bụ na tata Ebeka na-edozi na Nigeria Ọkwa be ndị ọzọ ka na-edozi High rising be ndị ọzọ ka na-alụ ya Factories be ndị ọzọ ka na-alụ ya Basic community sọkwa be ndị ọzọ Igbo ọbụgene abụrụ ndị Igbo ọnụ Ọjọọ abụ na-ajọ n'ụwa ọyọyọyọ Agbanyi ibe niile na-emelụba Mana si anyị na-ababa anyị Maka gịnị anyị na-eme ka ofeke na ndị amara ebe ma nja Yogogo bijo Igbo teta nọ n'ụlọ Onye jide n'ụlọ ọ bụrụ ụtụtụ ya Nozi data dịba mmadụ ọdịbalụgo N'obodo anyị nọ n'ime ihe na bachọrọ anyị ma ncha Ka m nye gị ezampụlụ nwa ọcha tịghị ọfụma Banditi kpa ike enyebe amnesti Esmenu gbuo mmadụ enyebe padọn Kedu maka Boko Haram fa nwere Igbo n'iti o Ma ọ bụrụ onye Igbo ọ bụrụ life sentence ya Ọ bụrụ onye Igbo atụba anya ga-egbu enye Ọ bụrụ na onye Igbo eji ya wee mee sampụ Ihe ogogo Igbo teta nọ n'ụla na chefulugo Gwanụ ndị Igbo bakunie Ndị Igbo teta nọ n'ụla No shanyana Imamande lase no na Alaba international anagogo Computer village anabago Ladipo market na Butare na market gaina Tinkana papa bye bye yo Igbo amanze This is my album coming true. This is my album coming true. I trust you can't wait for this album. One of the best albums you will hear in year 2025/2026. Igbo ka ikunieno. Anya brokwa no ofeke. Obrokwa na akọlụ mmadụ bụ problem. No ị na-eme ka ọnụ akọlị. Maka na onye mee ka onuku enye iwe a na-enye onuku.